Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a n'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah ka na-agakwa n'iru inyechapụ anyị nkụzi ihe ahụ nke isiokwu ya bụ iwu na nkwa. Anyị ga-ahụ taa na ike nke eji ebi ndụ na-esite n'ike nke dị n'amara Jizọs. Ugbu a gee ntị dịka ị na-eme nke a ka Onyenwe anyị gbaa gị ume n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m ndị m hụrụ n'anya, n'ụbọchị taa n'usoro ọmụmụ ihe akwụkwọ ndị Galatia, anyị gara agakwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị jiri na nnọkọ anyị n'oge gara aga, nke a kpọrọ iwu nakwa nkwa ahụ. Ọ bụrụ na ị chetara, ọ bụ n'akwụkwọ ndị Galatia isi 3 malite n'ahịrị nke 15 ruo na nke 29 ka anyị siri were ihe ọmụmụ anyị. Na njedebe nke nnọkọ anyị n'oge gara aga, anyị jụrụ ajụjụ a: ọ bụ n'ihi gịnị ka e jiri nye anyị iwu? Ka anyị gaa n'iru ugbu a ma hụtakwa ihe ndị mere ejiri nye anyị iwu. Na nke mbụ na mbụ, e nyere iwu iji gosipụta adịghị ike nke mmadụ. Ndị Galatia isi 3 ahịrị nke 21. Gee ntị ka ịhụta ihe o kwuru. Ọ sịrị, ya mere iwu ahụ na-emegide nkwa Chineke. Chineke ekwela, n'ihi na asị na enyereri iwu nke pụrụ ime ka adị ndụ, n'ezie ezi omume ga-esiteworị n'iwu ọ bụrụ na etinye ya n'ụzọ ọzọ. Pọl na-agwa ha na iwu nakwa nkwa ahụ adịghị agba mgba megide onwe ha. Ọ sịrị, ọ bụrụ na asị na e nwere iwu nke pụrụ ime ka adị ndụ nke odido nsọ, n'ezie ezi omume ga-esiteworị n'iwu. A gara esite n'iwu nweta ezi omume ma a sị na e nwere iwu nke pụrụ ime ka adị ndụ nke odido nsọ. Ma nsogbu abụghị na iwu adịghị mma. Gịnị bụ nsogbu kwanụ? Lee ihe o kwuru n'akwụkwọ ndị Rom isi 8 ahịrị nke 3. Ọ sị, n'ihi na ihe iwu ahụ na-apụghị ime nke ọ na-adịghị ike n'ime ya site n'anụ arụ. Kedu ihe nke a pụtara? Ihe ọ pụtara bụ na iwu enweghị nsogbu ọbụla ma ọlị. Nsogbu nke dị na ya abụghị na iwu ka ọ dị. Nsogbu bụ anyị onwe anyị. Anyị apụghị idebe ya. Adịghị ike nke anụ arụ anyị mere ka ọ ghọọ ihe na-adịghị ike. Ya mere lee iwu a nke nwere n'ogo nke dị ukwuu, dịkwa mma, ma lekwa anyị onwe anyị n'ebe a. Anyị apụghịkwa imezu ya. Apụghị ịgụ anyị na ndị ezi omume site n'idebe olu niile dị iche iche nke iwu. N'ihi gịnị? N'ihi na anyị apụghị idebe ọlụ niile dị iche iche nke iwu. Enwere ike na-asụ ugbu a, nke abụghị maka m onwe m. Ezi enyi m, anyị niile kụrụ afọ n'ala n'ebe iwu ahụ nọ. N'ezie, ọbụnadị dịka ndị kwere ekwe na Kraịst, anyị apụghị ibi ndụ nke kwesịrị ekwesị ma ọ bụghị site naanị n'ike nke mmụọ nsọ. Dịka m na-agụ akwụkwọ nsọ n'izu ụka a, ededatara m ahịrị ndị a niile ndị na-agbakọta n'ime obi m banyere iwu nakwa adịghị ike ya n'ịgụ anyị na ndị ezi omume. Aga m ewepụtakwara anyị ụfọdụ n'ime ha ka ị wee hụta ịdị ike nke ihe anyị na-ekwu okwu ya. Ọlụ ndị ozi isi 13 ahịrị nke 39. Ọ na-asị otu a: ọ bụkwa n'ime onye a ka a na-agụ onye ọbụla nke kwere na ya na onye ezi omume n'ihe niile nke a na-apụghị ịgụnụ na ndị ezi omume na ha n'ime iwu Moses. Ndị Galatia isi 3 ahịrị nke 11. Ma ọ pụtara ihe na ọ dịghị onye ọbụla a na-agụ n'onye ezi omume n'iwu n'iru Chineke, n'ihi na onye ezi omume ga-esite n'okwukwe dị ndụ. Ndị Rom isi 8 ahịrị nke 3. Ndị Galatia isi 2 ahịrị nke 16. Ndị Galatia isi 2 ahịrị nke 21. Gịnị ka ahịrị ndị a niile na-ekwu? Gịnị ka ha na-akọwa? N'otu olu, ha niile na-eme ka anyị mara na ọ bụ ezie na e nwere iwu na agba ochie, ma ọ bụrụ na ịgba mbọ irute eluigwe site n'idebe iwu a, ọ bụghị ihe pụrụ omume. Ị ga-akụ afọ n'ala n'ihi na ị pụghị ime ya. Ọ dịghị onye ọbụla pụrụ ịgụ n'onye ezi omume site n'ọlụ dị iche iche nke iwu. Ị maara ihe ọtụtụ ndị mmadụ na-eche banyere eluigwe? Ha na-eche na otu ụbọchị mgbe anyị ga-erute eluigwe, anyị ga-eguzoro n'iru Chineke. Ọ ga-ewerekwa ọlụ ọma anyị niile tinye n'otu akụkụ, werekwa njehie anyị niile tinye n'akụkụ nke ọzọ. Mgbe a tụkwara ha n'ihe ọtụtụ nke ọbụla dị arọ karịa ibe ya, ọ bụ ya ga-ekpebi ebe ị ga-anọ ebighị ebi. Ọ dị mma, ọ ga-amasị m ịgwa gị ụzọ ọ ga-esi aga ma ọ bụrụ na esi otu ahụ mere gị ya. Ajọ ihe gị niile nakwa njehie gị niile ga-eme ihe ọtụtụ ahụ ka ọ gbajie. Ị hụrụ ya? Ị na-asụ ugbo onye ọzụzụ atụrụ. Nke a abụghị akụkọ ọma, ọ bụ akụkọ ọma. Ma ọ bụrụ na ị ga-echere nwa nke nta, mmadụ ole n'ime unu maara na ọ bụ ihe ọma ịmata otu ihe nke na-adịghị alụ ọlụ ka ị wee nwee ike mụta banyere ihe ọzọ nke na-alụ ọlụ? Nke a bụ akụkọ ọma n'ezie. Ihe nke abụọ nke mere ejiri nye iwu abụghị naanị ka e wee gosipụta adịghị ike nke mmadụ, kama ọ bụkwa iji mee ka ịbụ ndị mmehie anyị bụ pụta ihe. Ọ bụrụ na o so otu adị, gịnị bụkwa na uru iwu bara? Akwụkwọ nsọ mere ka anyị mara na anyị nọ n'okpuru mmehie ka nkwa nke okwukwe n'ime Kraịst Jizọs
bụrụ nke ndị kwere ekwe. Ọ bụ n'ebe a ka anyị pụrụ ịhụ ka iwu nakwa amara si ejikọ aka ọnụ ịkpọghachite onye mmehie furu efu laghachikwuru Kraịst. Iwu na-egosi onye mmehie ikpe ọmụma ya, ma amara na-egosi ya mgbaghara mmehie nke ọ pụrụ inweta n'ime Kraịst Jizọs. Pọl kwuru otu a n'akwụkwọ ndị Rom 7 ahịrị nke 12 sị, ya mere iwu ahụ dị nsọ n'ezie, ihe nyere n'iwu dịkwa nsọ, zikwa ezi, bụrụkwa ezi ihe. Nke a bụkwa eziokwu. Ọ dịghị ihe ọbụla dị njọ n'iwu. Ọ dị nsọ, o ziri ezi, ọ bụkwa ezi ihe. Nsogbu naanị bụ na anyị onwe anyị adịghị nsọ, anyị ezighị ezi, anyị abụghị ndị ezi mmadụ. Ya mere, dịka ọ na-ekwu banyere onwe ya, Pọl onye ozi, onye mmụọ nsọ Chineke jiri dee akwụkwọ a, gee ntị n'ihe o kwuru n'akwụkwọ ndị Rom 7 ahịrị nke 7. Ọ sị, gịnị ka anyị ga-ekwukwa? Iwu ahụ bụ mmehie? Chineke ekwela. Kama m gaghị amaworị mmehie ma ọ bụrụ na esiteghị m n'aka iwu mara ya, n'ihi na m gaghị amaworị agụ ihe ọjọọ ma ọ bụrụ na iwu ahụ asị gị agụ ihe ọjọọ agụla gị. Ma mụ onwe m na-adị ndụ otu mgbe n'oge iwu na-adịghị, ma mgbe ihe nyere n'iwu bịara, mmehie ahụ wee dị ndụ ọzọ, mụ onwe m wee nwụọ. Pọl sịrị, anara m eme nke ọma ruokwa mgbe iwu batara. Mgbe ahụ aghọtara m ihe iwu bụ. Ngwa ngwa m hụkwara iwu, aghọtara m na adịghị m eme nke ọma dịka m chere na mbụ, mụ onwe m wee nwụọ. Akwụkwọ nsọ gwakwara anyị n'akwụkwọ ndị Rom 3 ahịrị nke 20 sịrị, n'ihi na site n'ọlụ niile nke iwu ọ dịghị mmadụ ọbụla a ga-agụ n'onye ezi omume n'iru ya, n'ihi na ọ bụ n'aka iwu ka mmazụ nke mmehie sitere. Mmadụ ole n'ime anyị na-eme mgbe ha tetara ụra n'ụtụtụ, ihe mbụ ị na-eme bụ na ị ga-ele onwe gị anya n'enyo. Ị na-asị, heo, lenụ ka iru m siri ruo inyi. Ya mere, ị na-ahụ onwe gị ma sịkwa, ama m ihe m ga-eme ugbu a banyere nke a. I wee malite ikwo iru gị n'enyo ahụ ka i wee kpochapụ akụkụ nke ahụ na-adịghị gị mma n'anya. Ma anyị niile maara na nke ahụ bụ isi mmebi, ka ha abụghị ihe anyị na-eme, n'ihi na naanị ihe enyo ahụ pụrụ ime bụ igosi gị ka i siri dị. Ọ na-egosi gị naanị ka iru gị siri ruo inyi. Ọ dịghị ihe ọbụla nke enyo ahụ pụrụ imere gị iji wee dozie nsogbu ahụ, ma ọ bụrụ na ọ bụ ebe a na-asa arụ. N'okpuru enyo ahụ e nwere efere eji asa iru. Mgbe ị lekwara anya n'enyo ahụ wee hụta na iru gị adịghị mma, ihe naanị ị ga-eme bụ na ị ga-ewere mmiri site n'efere isi iru ahụ ma werekwa ya saa iru gị nke ọma iji wee dozie ihe ị hụrụ n'enyo ahụ. Were mmiri ahụ sachapụ iru gị. Enyo ahụ dị ka iwu Chineke. Mgbe ị lebara anya n'ime iwu, ị ga-ahụ ya, ị ga-asịkwa, ewo Chineke m, abụ m onye ikpe mara. Ma nke a bụ naanị ihe iwu pụrụ imere gị. Ọ pụghị inyere gị aka. Naanị ihe ọ pụrụ ime bụ igosi gị ka ị siri kọọ afọ n'ala n'ebe Chineke nọ. Ị pụrụ iwere iwu ahụ ma teekwa ya n'arụ gị niile, ma ọ pụghị inyere gị aka ọbụla. Ọ pụghị ịgwọ gị. Ma ihe iwu na-eme bụ inyere gị aka ịhụta na efere eji asa iru ahụ dị gị mkpa, na ị chọrọ nsachapụ site n'ọbara nke Kraịst Jizọs. Iwu na-achụrụ gị chụgara Kraịst. Nke a bụ ya bụ ebumnobi nke iwu, igosi gị adịghị ike gị, igosi gị ịdị ukwuu nke mmehie gị, ịchụrụkwa gị ma chụgara gị Kraịst. Onye ahụ bụ onye naanị ya pụrụ ịnapụta gị. Ụmụnne m na ụmụnna m, ọ ga-amasị m ịgwa unu nke a n'ezi mkpachara anya. Ọ bụrụ na ị na-eje ụka na ọgbakọ nzukọ ebe a na-adịghị ekwusa megide mmehie, a na-aghọgbu gị. N'ihi na mgbe a na-ekwusa megide mmehie, mgbe a na-ekwusa megide ihe ndị ahụ akwụkwọ nsọ gwara anyị na ha dị njọ, mgbe anyị na-ekwusa banyere iwu, anyị na-enyere ndị mmadụ aka ịghọta mkpa Kraịst dị nye ha. Ha jupụtara n'ọtụtụ n'ime ụlọ nzukọ anyị, bụ ndị na-abịa ọgbakọ nzukọ ụbọchị niile ma azọpụtabeghị ha, n'ihi na ha echeghị na ha nwere mkpa ọbụla maka nzọpụta. Naanị ihe pụkwara ime ka ịghọta na ị nwere mkpa maka nzọpụta bụ mgbe e mere ka ịhụta ogo nke ịdị nsọ nke Chineke nke dị n'akwụkwọ nsọ gị. Mgbe ị hụkwara ogo a nke dị elu nke ukwuu, ị ga-aghọta na ị bụ onye furu efu, onye na-enweghịkwa olileanya ọbụla ma ọ bụghị ma Kraịst Jizọs ma ọ bịara kwuchite ọnụ gị. Ya mere e nyere iwu iji wee chụrụ anyị wee chụgara Kraịst. Ọ bụghị ebumnobi m ime ka unu jupụta na mwute banyere onwe unu. Mba, unu mara na adịghị m eme nke a. N'ezie, agụ obi m bụ ịbụ agbamume nye unu n'ụzọ ọbụla nke m pụrụ, ma ọ bụ ọlụ dịrị m ikwusa akwụkwọ nsọ dịka o siri dị. Nke a gụgidekwara ikwu megide ụdị mmehie niile dị iche iche dịka okwu Chineke siri kwuo megide ha. Agaghịkwa m ime nke a, n'ihi na n'ikpeazụ nke a ga-enyere gị aka ịghọta. Ọ gaghị amasị m ije na nke dibịa bekee, onye na-agaghị agwa m na e nwere ihe na-eme m mgbe m nwere nsogbu ahụike. Mmadụ ndị nwere ọrịa kansa, naanị nzọpụta ha na-enwe bụ ma ọ bụrụ na a chọpụtara ya n'ezi oge. Chee banyere ihe ọ ga-adị ka ya ma ọ bụrụ na onye dibịa bekee bịa lesịa gị ahụ ma sịkwa gị, ezi enyi m, ahụrụ m gị n'anya nke ukwuu, ya mere aga m agwa gị na ị nweghị nsogbu ọbụla, n'ihi nke a lawa n'ụlọ gị, ị nweghị nsogbu. Onye ahụ ga-anwụ n'oge na-adịghị anya n'ihi ọrịa ya. Ma ọ bụrụ na onye dibịa bekee gị hụrụ gị n'anya n'eziokwu,
ọ ga-asị gị, ezi enyi m, lee nsogbu nke na-achọ iwepụ ndụ gị. Nke a bụ ya bụ ihe iwu na-alụ. Ugbu anyị ahụwo na iwu bụ ihe ndapụta n'ebe nkwa ahụ nọ. Iwu dịkwa ala nke ukwuu n'ebe nkwa ahụ dị. Anyị hụkwara na iwu dị mkpa nye nkwa ahụ, ma iwu na nkwa ahụ na-alụkọ ọlụ nye onwe ha. Nke a pụtara na iwu gụnyere anyị niile, nkwa ahụ gụnyekwara anyị niile. N'ahịrị nke 22 nke isi nke 3, emere ka anyị mara na akwụkwọ nsọ tikọtara anyị niile n'okpuru iwu. Mmadụ ole n'ime anyị nọ n'okpuru mmehie? Gịnị bụ ọsịsa nke okwu Chineke nye nke a? Ọ sị mmadụ niile, mmadụ niile. Ọ dịghị ọbụna dị otu onye agụpụrụ. Agụnyere mmadụ niile n'ime mkpọrọ nke mmehie. Ebe ahụ sị, n'ihi na mmadụ niile emehiewo, ha adịghị erukwa otito Chineke. Mmadụ niile pụtara mmadụ niile. Ọ dịghị onye ọbụla agụpụrụ. Akwụkwọ nsọ sịrị na ọ dịghị ọbụna dị otu mmadụ onye ziri ezi n'elu ụwa niile. Ọ dịghị ọbụna dị otu onye. Ihe ọ na-akọwa bụ na ọ dịghị otu onye na-abụghị onye mmehie. Ya mere, anyị niile nọ n'ime otu ụgbọ, ma e nwere akụkọ ọma. Haleluya! Anyị niile nọ n'ime otu ụlọ mkpọrọ, ma anyị niile pụkwara inweta otu mgbaghara iji wee pụta site n'ime ụlọ mkpọrọ a. Enweghị mgbaghara abụọ, enweghị mgbaghara atọ, enweghị mgbaghara nke ndị Juu iche, ma nwekwa nke ndị Jentaịl iche. Naanị otu mgbaghara ka e nwere. Nke a bụkwa mgbaghara nke anyị na-enweta site n'aka Kraịst Jizọs. Akwụkwọ nsọ mere ka anyị mara na iwu tikọnyere anyị niile n'ime otu ụgbọ. Anyị niile bụ ndị mmehie, ka anyị niile wee nwee ike sonye n'ime nkwa nke okwukwe nke e nyere Abraham site n'aka Kraịst Jizọs. Ruokwa mgbe ị hụtara onwe gị dịka onye mmehie, ị pụghị ịghọ onye nke Kraịst n'ezie. John Stott sịrị afọ ole na ole gara aga, ị pụghị ịbịakwute Kraịst ịghọ onye a gụrụ n'onye ezi omume ma ọ bụrụ na ị bụghị ụzọ jekuru Mosis, ịbụ onye amara ikpe. Ngwa ngwa anyị jekuru Mosis, kwenye na anyị bụ ndị mmehie, ndị ikpe mara, ndị kwesịrị ọmụma ikpe, anyị ekwesịghịkwa ịga n'iru ịnọgide n'ebe ahụ n'iru Mosis. Anyị kwesịrị ịhapụ Mosis ma werekwa ọsọ gbakụrụ Kraịst. Haleluya! Nke a bụ ihe iwu bụ. Ọ bụrụ na itinye ya n'ụzọ dị mfe, iwu bụ naanị isi nke a bụ ihe ọ chọrọ, bụ mmadụ ịbụ onye dị nsọ, nakwa inyere anyị aka ịghọta na anyị apụghị imezu ya n'ike nke aka anyị. Ọ dị mma, ma e nwekwara ihe ikpeazụ ọzọ. Nke a bụkwa na ọ gụnyere anyị niile. Ọ bụghị n'okpuru mmehie ugbu a ka ọ na-agụnye anyị niile, kama ọ na-agụnye anyị niile ugbu a n'okpuru nsọpụta, mgbe anyị nwere siri onwe anyị site na mmehie. Ọ gụnyere anyị niile ugbu a n'ime otu ụgbọ ọhụrụ, n'ime ezinụlọ ọhụrụ. N'ahịrị nke 26 ruekwa na nke 29 anyị gụrụ banyere ya. Ihe Pọl na-aga ịgwa anyị ebe a dị ịtụnanya. Ọ na-aga ịgwa anyị na n'ime Kraịst, mgbe a gbapụtasịrị gị site n'ụlọ mkpọrọ nke mmehie, site na mgbaghara nke Kraịst Jizọs, mgbe nke ahụ gasịrị, ọ na-aga ịsị, n'ihi na unu niile bụ ụmụ Chineke site n'okwukwe n'ime Kraịst Jizọs. N'ihi na ka unu ra bụ ndị e mere baptizim ịba n'ime Kraịst, unu yikwasịrị Kraịst. Onye Juu maọbụ onye Grik apụghị ịdị, oru maọbụ onye nwe onwe ya apụghị ịdị, nwoke na nwaanyị apụghị ịdị, n'ihi na unu onwe unu niile bụ otu onye n'ime Kraịst Jizọs. Ma ọ bụrụ na unu onwe unu bụ ihe dị n'arụ nke Kraịst, ya mere unu bụ mkpụrụ Abraham, bụrụ ndị nketa dị ka nkwa ahụ si dị. Na nkọwa ya nke nzukọ, Pọl sịrị na mgbe ị ghọrọ otu akụkụ nke nzukọ Kraịst, mgbe ị ghọrọ onye otu nke nzukọ Kraịst, mmadụ niile ha otu n'iru Chineke. Haleluya! Anyị niile nọkọrọ ọnụ dịka otu n'ime ezinụlọ ya. Ọ dịghị otu onye ọbụla n'ime anyị ka ibe ya mma. Anyị niile nọ n'ime ezinụlọ a, ụmụ Chineke. Ọ bụ ihe anyị niile bụ. Mgbe ahụ ọ gara n'iru igwe anyị banyere ezinụlọ a, ọ gwara anyị banyere ogo nke ezinụlọ ahụ. Ọ dị ogo ruo ocheeze Chineke n'eluigwe. Ọ sị, n'ihi na unu niile bụ ụmụ Chineke site n'okwukwe n'ime Kraịst Jizọs. Ị hụrụ ya? Nke a bụ ndị Galatia 3 ahịrị nke 26. Ọ bụghịkwa naanị nke a, ọ gwakwara anyị banyere ịdị omimi nke ezinụlọ ahụ. Ezinụlọ ahụ dị omimi rue ọbụnadị na baptizim ịbanye n'ime Kraịst, nke anyị nwere mgbe anyị yikwasịrị Kraịst na mmekọrịta anyị na ya. Ndị Galatia 3 ahịrị nke 27 ebe ahụ na-asị, n'ihi na ka unu ra bụ ndị e mere baptizim ịba n'ime Kraịst, unu yikwasịrị Kraịst. Ọ bụghịkwa naanị nke a, ọ gwakwara anyị banyere ịdị obosara nke ezinụlọ ahụ. Ọ sịrị na n'ịdị obosara nke ezinụlọ ahụ, anyị niile bụ otu. Ọ sịrị,
onye Juu maọbụ onye Grik apụghị ịdị, oru maọbụ onye nwe onwe ya apụghị ịdị, nwoke na nwaanyị apụghị ịdị, n'ihi na unu onwe unu niile bụ otu onye n'ime Kraịst Jizọs. Ogo nke ezinụlọ ahụ, ịdị omimi nke ezinụlọ ahụ, nakwa ịdị obosara nke ezinụlọ ahụ. O kwesịrịkwa ka mme ka anyị mara na mgbe Pọl dere okwu ndị a, ihe ndị a nke o dere kwesịrị iwe ndị okpukpere omenala ndị Juu iwe nke ukwuu. Ọ bụ ihe dị ike anyị ịghọta ka ihe ndị a ga-esi dị ike nye ndị ahụ n'ụbọchị nke Pọl. Ịghọta n'ihi na n'ụbọchị ndị ahụ, dịka ọ dịkwa n'ụbọchị nke anyị, e nwere ọtụtụ ịkpa oke dị iche iche. Ndị Juu kpọrọ ndị Jentaịl asị, ndị Jentaịl kpọkwara ndị Juu asị. Dịka anyị maara, ndị Juu pụrụ ije ije ọtụtụ narị maịlị ebe ha na-agba gburugburu naanị ka ha ghara ịgafere site n'obodo ndị Jentaịl, ka ha wee ghara imerụ ụkwụ ha n'ala ndị mba ọzọ. Ọ bụ ka o si dị omimi bụ ịkpa oke ahụ. E nwere ọtụtụ ịkpa oke dị iche iche. Ndị nwe onwe ha kpọrọ ndị oru asị. N'otu aka akwa, ndị oru kpọrọ ndị nwe onwe ha asị. Ọ bụkwa otu aka nleda anya dị ukwuu dị n'etiti ndị ikom nakwa ndị inyom. Otu ndị dị iche iche na-ebuso onwe ha agha. Ha na-enwe ebe ofufe dị iche iche nke hiwere naanị maka ndị dabanyere n'oke nke otu ha. Ị mara na mgbe nwoke onye Farisi tetara n'ụra n'ụtụtụ, ekpere ya na-adị otu a: ya ezi Chineke m, ana m ekele gị n'ihi na abụ m onye Juu, abụghị m onye Jentaịl. Ana m ekele gị n'ihi na abụ m nwoke, abụghị m nwaanyị. Ana m ekele gị n'ihi na abụ m onye nwe onwe ya, abụghị m oru. Ị hụrụ ya? Nke a bụ mmalite nke ụbọchị ya. Ma otu ụbọchị, Chineke mgbe ọ hụsịrị ịkpọ asị niile a nakwa ịkpa oke niile a, o zitere mmụọ nsọ ya n'ime ụwa, iwe mmụọ ihe ọhụrụ nke a kpọrọ nzukọ nke Kraịst Jizọs. Ala mara jijiji, ire ọkụ rịdatara, ekwusara oziọma n'asụ niile dị iche iche nke onye ọbụla ghọtakwara. Otu ihe nke a na-anụbeghị banyere ya mbụ malitere. A kpọrọ ya ezinụlọ dị ebube nke Chineke, nzukọ nke Kraịst Jizọs. Ọ bụkwa ya ka Pọl na-ekwu banyere ya n'ahịrị ikpeazụ ndị a. O kwuru banyere ogo na ịdị omimi nakwa ịdị obosara nke ezinụlọ ahụ. Ọ bụghịkwa naanị nke a, o kwukwara banyere ogologo nke ezinụlọ ahụ. Ị mara ka ogologo ezinụlọ ara ọ malitere site n'ebe anyị n'ugbu a, laghachikwa azụ wee ruekwa Jenesis isi 12. Ọ laghachiri azụ wee rue ọbụnadị n'oge nke Abraham, mgbe Chineke kwere Abraham nkwa n'akwụkwọ Jenesis isi 12. Ebe ahụ ka ọ malitere. Ugbu a, nzukọ ebidoghị n'ebe ahụ, kama ọ bụ n'ebe ahụ ka ụgbọ a malitere njem ya. Ya mere ugbu a anyị nọ n'ime nzukọ. Anyị mekọtara Chineke nọ n'eluigwe. Anyị mekọtakwara Kraịst na baptizim. Anyị mekọtara onwe anyị n'otu n'otu n'ime nzukọ. Anyị mekọtakwara Abraham n'ime ọgbụgba ndụ nke Chineke nyere ya, nakwa n'ime nkwa nke Chineke kwere ya. Haleluya! Nke a bụ ya bụ amara. Kwenyere m, ọ bụrụ na ịghọta nke a, ọ gaghị amasị gị ọzọ ịlaghachi ibi ndụ n'okpuru Moses. Moses alụwo ọlụ ya, ma ọ dịghị mgbe ọbụla ezitara Moses ka o weta mgbapụta. Ezitara Moses iweta nghọta nye anyị, bụ mkpa nke Chineke dị nye anyị. Oge ụfọdụ, akụkọ na-enye aka ime ka anyị ghọta karịa. Enwere m akụkọ nke m chọrọ ịkọrọ gị, ama m dị na njikere. Harry Ironside bụ onye nkwusa oziọma maara nke ọma nke ọgba ọsọ. Harry Ironside kọrọ akụkọ a nke dị ukwuu. Ọ sịrị, afọ ole na ole gara aga, enwere m otu obere ụlọ akwụkwọ n'ụlọ m na Oakland nke California, maka ụmụ okorobịa nakwa ụmụ agbọghọ ndị sitere n'agbụrụ ndị India dị iche iche nke ọwụwa anyanwụ nke Arizona. Otu n'ime ha bụkwa otu nwa okorobịa nke agbụrụ Navajo, onye uche ya rịkwa nkọ rie nne. N'otu mgbede ụbọchị Sọnde, o soro m jee ọgbakọ nke ndị na-etolite etolite. Mgbe anyị rutekwara n'ebe ahụ, anyị chọpụtara na ha na-ekwu banyere akwụkwọ ndị Galatia. N'ezie, kpọmkwem isiokwu nke ha jiri n'abalị ahụ bụ amara na iwu. O doghịkwa ha anya nke ọma. N'ikpeazụkwa, otu onye n'ime ndị otu a wee tụgharịa n'ebe ọyị m onye Navajo anọ, ma sịkwa ya, amaghị m ma enwere ihe ọ ga-amasị enyi anyị onye Navajo ịgwa anyị banyere nke a. Nwokorobịa Navajo a wee kulie n'ụkwụ ya wee sịkwa, ọ dị mma ndị enyi m, kamgbe m nọdụrụ ala, ana m ege ntị n'ezi mkpachara anya n'ihe niile unu na-ekwu, n'ihi na anọ m n'ebe a ịmụta ihe niile nke m pụrụ ịmụta, ka m wee nwee ike ịnweta ihe ndị m ga-eweghachiri ndị enyi m. Aghọtaghị m ihe niile nke unu na-ekwu banyere ya. Echeghịkwa m na unu onwe unu ghọtara ya nke ọma, mana ihe banyere amara na iwu, ọ ga-amasị m ime ka nke a doo anya. Echere m na ọ dị otu a. Mgbe Maazị Ironside kpọrọ m site n'ụlọ nne na nna m, anyị mere njem ụgbọ oloko dịkarịsịrị ogologo nke m mere n'oge niile n'ime ndụ m. Anyị wee rịda na Basto. Ebe ahụ ka m hụkwara okporo ụgbọ oloko nakwa ụlọ ndị njem ndị makarịsịrị mma nke ukwuu ndị m hụrụ na ndụ m. Mgbe m na-agagharịkwa, ahụrụ m ọkwa nke a kụpara n'ahụ ụlọ nke na-asị, agbụpụkwala asụ mmiri n'ebe a.
elere m anya n'ọkwa ahụ ọzọ ma lekwa anya n'ala ahụtakwara m na ọtụtụ mmadụ bụrụ asọ mmiri n'ala ebe ahụ tupu m ga-amatakwa ihe na-eme n'ihi na asọ mmiri ndị ahụ a bụrụ n'ebe ahụ na-asọ oyi abụpụrụ m asọ mmiri. Nke a ọ bụghị ihe dị mgbagwoju anya na mgbe ọkwa ahụ sịrị abụpụkwala asọ mmiri n'ebe a onye ọbụla na-eme ya? Unu ga-asị kedu ụdị isi mmebi dị nke a? Ma ajụjụ mbụ, mmadụ ole n'ime unu gafetarala n'otu ụlọ ebe edere ejekwala ije n'elu ahịhịa iwe ejechara ije nwa obere na-eri akụkụ nke ahịhịa ahụ naanị n'ihi na ha mara ọkwa sị emekwala ya? Ugbu a nwokorobịa ahụ gara n'iru, mgbe nke a gasịrị abịara m na Oakland, ejekwara m n'ụlọ nke otu agadi nwaanyị onye nyere m ọkpụkpọ oku nri anyasị. Ụlọ makarịsịrị mma nke m banyeworo n'ime ya na ndụ m niile ka ọ bụ. Ọbụnadị ute bekee ndị a sara n'ala n'ime ụlọ ahụ mara mma nke ukwuu, ruekwa na ọ bụrụ ihe dị ike nye m ịzụ ụkwụ n'elu ha. Anọdụrụ m ala n'oche, agadi nwaanyị ahụ sịkwara m, ugbu a John, nọdụ ka m jee mara ma onye osi ite ma o mesiwo nri anyasị. Elegharị m anya n'ụlọ ahụ, ihe ọma niile ndị jupụtara n'ime ya. Anọkwara m na-achọ ebe a kụpanyere ọkwa, ụdị ọkwa ahụ nke m maara a na-ama oge niile. Ọkwa ahụ nke m na-achọkwa bụ nke ahụ na-asị abụpụkwala asọ mmiri n'ebe a. Achọgharị m ebe niile n'ime ụlọ ahụ ma ahụghị m ọkwa dị otu a n'ebe ahụ. Asịrị m n'ime obi m, leenụ ka o siri dị mwute na ndị mmadụ ga na-abụgharị asọ mmiri n'ime ụlọ a mara mma otu a. Leenụ ka o siri dị mwute na enweghị ihe ọbụla nke akụpara ime ọkwa ọbụla nke etinyere iji mee ka ndị mmadụ ghara ime nke a. Mgbe ahụ ele m anya n'ute bekee ahụ ma ahụghị m ihe ọbụla gosiri na ndị mmadụ na-abụ asọ mmiri n'ebe ahụ. Nke a dị mmasị nke ukwuu. Ebe e nwere ihe ime ọkwa nke na-asị abụpụkwala asọ mmiri n'ebe a, ọtụtụ mmadụ mere nke ahụ. Ma n'ebe a, ebe a na-enweghị ihe ime ọkwa dị otu a, n'ụlọ nke mara mma nke ukwuu otu a, ọ dịghị onye ọbụla mere nke ahụ. Ugbu a ghọtara m ya. Ihe ime ọkwa ahụ bụ iwu. Ụlọ ahụ bụkwa amara. Ha hụrụ ọmarịcha ụlọ ha n'anya, ya mere ha chọrọ idebe ya ụcha. Ọ dịghị mkpa ọbụla ihe ime ọkwa ọbụla dị nye ha ime nke a. Echere m na nke a kọwara iwu nakwa amara, ka nwa okorobịa Navajo ahụ kwuru. Dịka ọ nọdụrụ ala, mmadụ niile nọ n'ime ụlọ ahụ gosiri nkwado ha nye ihe o kwuru. Onye isi ha wee sị, echere m na nke a bụ nnọọ nkọwa nke iwu na amara kachasị mma nke m nụrụla. Mmadụ ole n'ime anyị maara na ọ bụghị naanị na iwu na-agwa gị ihe ndị na-ekwesịghị ime, kama oge ụfọdụ ọ na-eduba gị n'ime ya. Ma amara bụ mmadụ ibi n'ime ọmarịcha ụlọ nke ngọzi Chineke. Amara bụ inwe nghọta na imeworo gị ihe niile mgbe ị na-ebikwa ndụ n'ime ebube nke ịma mma na ịhụnanya ya. Naanị ihe ọ ga-abụ mmasị gị ime bụ ezi ihe site na nkwalite nke mmụọ Chineke n'ime obi gị. Ọ dịghị mkpa ọbụla ọ dị nye gị ịhụ ihe ụmụ ọkụ ọbụla nke na-asị emela nke a maọbụ emela nke ọzọ. Naanị ihe ị ga-eme bụ ilegharị anya ma jirikwa aka gị ghọta na ozi gị ezi. Ọ bụ ya mere anyị ji na-eti mkpu ọṅụ n'ihi amara nke Chineke. Ọ bụghị na ọ ga-atọhapụ anyị ịghọ ajọ mmadụ, kama ọ bụ ka o wulite mmụọ anyị ịbụ ndị Chineke chọrọ ka anyị bụrụ. Anyị na-ebi n'obi eze nke Chineke rọpụtara anyị. Anyị na-ebikwa n'ime ya n'ọṅụ nakwa n'obi ekele nakwa n'inye ekele. Anyị adịghị atụ anya ihu ịma ọkwa nke na-asị abụpụkwala asọ mmiri n'ebe a. Anyị adịghị arọ nke a, ọbụna dị na-arọ. N'ezie, otu ihe nke maara bụ nke a, n'ime obi anyị niile n'otu n'otu, ọ bụrụ na anyị ga-agwa onwe anyị eziokwu, anyị maara ma Kraịst Jizọs ma ọ na-ebi ndụ n'ime ya. N'ime obi anyị maara ma anyị na-agba mbọ ime ezi ihe ka anyị wee bụrụ ndị a nabatara. Ọ ga-amasị m ịgwa gị n'elu ikike nke akwụkwọ nsọ a nke bụ okwu Chineke, ọ bụrụ na ị na-agba mbọ ịbụ ezi mmadụ ka ị wee bụrụ onye Chineke ga-anabata, ịbụ onye kụrụlarị afọ n'ala. Ọ gaghị abụ eziokwu mgbe ị ga-eguzo n'iru Chineke na a ga-edebe ajọ ihe gị niile n'otu akụkụ, debekwa ezi ihe gị niile n'otu akụkụ. Nke karịrị ga-abụkwa nke ga-ekpebi ebe ị ga-anọ. Mba, ọ dịghị onye ọbụla onye nwere ebumnobi dị otu a ga-erute nso n'ọnụ ụzọ ama nke eluigwe, n'ihi na ị pụghị ime ọnụọgụgụ ezi ihe nke pụrụ ihichapụ ajọ ihe niile nke na-esite n'obi gị asọpụta, nke na-asọpụta site na mmụọ gị nakwa nke na-apụta site n'echiche uche gị. Ị pụghị irute ogo nke ịdị nsọ Chineke. Ya mere ị na-ajụ ugbu a, onye ọzụzụ atụrụ, gịnị bụ oziọma? Ezi enyi m, oziọma bụ nke a: mgbe m na-apụghị isecha aka m rute Chineke, ya onwe ya rudatara aka ya ma rute m. Mgbe m na-apụghị irute ogo ya, ọ hụrụ m n'anya rie nne, ruekwa na o zipụrụ ọkpara ya ọ mụrụ naanị ya, onye zuru oke, onye naanị ya bụkwa onye debezuru iwu niile. O were ọkpara ọ mụrụ naanị ya ma sịkwa, David Jeremaya apụghị irute eluigwe ma ọ bụghị ma ị gara kpọgota ya. Ọ pụghị ime ezi ihe nke ga-ezu ịkpọgota ya n'ebe a. Otu ụbọchị kwa, ma onwe m chọpụtara na ọ dịghị mbọ ọbụla nke m pụrụ ịgba nke pụrụ iduba m n'eluigwe. Apụghị m ime ya. Mgbe ahụ achọpụtara m na ihe Chineke mere bụ izite onye nnọchite anya, onye ga-emere m ihe nke m onwe m na-apụghị ime.
o zitere Jizọs Kraịst. Mgbe Kraịst gakwara wee nwụọ n'elu obe ma kwụọkwa ụgwọ mmehie nke m onwe m kwesịrị ịkwụ, Chineke tụgharịrị ma sịkwa, David, ọ bụrụ na ị ga-ewere ihe nke m onwe m mere gị n'elu obe dịka naanị ụgwọ maka mmehie gị nakwa naanị olileanya gị maka ije eluigwe, aga m akpọbata gị n'eluigwe m n'ihi Kraịst Jizọs. Mgbe m ga-erutekwa n'eluigwe, Chineke ga-ele m anya, ọ ga-asịkwa, David, gịnị ga-eme ka m rapụ gị ka ị bata n'ime eluigwe m? Aga m asịkwa ya, nna, ọ bụ n'ihi Jizọs. Ọ nwụrụ n'ọnwụ n'ihi m, o were ọnọdụ nke amamikpe m, ọ kwụrụ ụgwọ nke mmehie m. Otu ụbọchị dịka okorobịa, anabatara m ya n'ime ndụ m, ọ gbaghakwara mmehie m, aghọkwara m onye nke ya. Ọ bụ iwu mere ka m ghọta na m chọrọ Kraịst, ma ọ bụ amara lụrụ ọlụ a niile. Ekwenyere m na e nwere otu onye na-anụ olu m taa. Eleghị anya ị nọrọ n'ụgbọ a, ị maara nke ahụ bụ ihe anyị na-eme mgbe anyị na-amaghị Jizọs. Anyị na-agba naanị mbọ. Ezi enyi mba, site n'ụgbọ ahụ pụta, cheta na ihe naanị ị chọrọ bụ ihe ahụ nke Chineke mere ri nye gị. Ị na-ajụ ugbu a, Jizọs ọ ga-azọpụta m? Ị maara otu ihe, n'agbanyeghị ihe ọbụla nke ị mere na ri, ebe ọbụla nke ị nọrọ n'oge gara aga, onye ọbụla ọ bụbụ onye ịbụ, ihe ndị a adịghị mkpa ọbụla, adịghị mkpa ma ọlị. Ọ bụrụ naanị na ị ga-abịakwute Kraịst Jizọs ma kwupụtakwa nye ya na ị bụ onye mmehie, ọ ga-enye gị onyinye nke ndụ ebighị ebi. Gịnị ga-eme ka ị ghara inwe mmasị ime nke a? Gịnị ga-eme ka ị jụ onyinye dị ukwuu otu a? Ka Onyenwe anyị gosi unu n'aha Jizọs. Amen. Ka mara Chineke bara gị ụba, gị onye gere anyị ntị n'olu taa. Ekwenyere m na Onyenwe anyị esitewo n'okwu ya wee gọzie gị. Anyị ahụtawo na nkwa Chineke nke o kwere ọra mmadụ niile mezuru na Kraịst Jizọs. Ife Chineke na iso usoro nke mmụọ amara ya na-amalite n'ikwere na Kraịst Jizọs dịka nkwa nke olileanya nke o kwere ọra mmadụ niile. Ya mere, ọ bụrụ na ị nabatabeghị nkwa nke bụ Jizọs, ọ bụrụkwa na ị chọrọ ime nke ugbu a, ọ ga-amasị m ka ị soro m kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara m mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst, ndị kwere na Kraịst nakwa n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Ka amara Chineke dịrị gị n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwanụ site n'idetara anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.